Cape Town, otu a ka esi agba egwu na Cape Town. Ọya. Isi Mike, akpọzikwara Mike, ọ bụ maka a na-akpọ Miko, Miko, Miko na Cape Town. Ife a, chegodi chegodi, ego m agarịgo nke Cape, chere ka m gbachaa ana m abịa. Ngwa na-enye m, ngwa nye m, inye m agbanye, ehe. Eh? Agịnị dị? Eh, wee, Hey, okay. Bịa bịa bịa, akparịzila m, akpọzila m Mike. Aha m Miko, ọ bụ ọka na ọ Miko na Cape City. Miko na Cape Town. Ego m akarịgo Cape City, maka na ego m akarịgo nke Cape Town. Ọzi City. Ee, kedu ife na-emeli? Ee? Akwa ngwa ife ga-eme ugbu a. Aga m efe gị ego. Ka m gwa gị na abịa abatara m obodo. Nne na-enye m ya. Ị na-enye m ya, m na-enye gị. Ị na-enye m ya, m na-enye gị. Ị na-enye m ya, m na-efe gị ya. Ọtụle. M na-enye gị. Ngwa gbawa. Ọ gịnị? Ọ gịnị? Nne, na-ese etie. Nye m ya. Aha, otu a. Otu a. Nne, ife adịghị flexible. Mee ka ọ dị flexible. Ọya. Na-ese etie. Otu a. Ọ gịnị? Ee? Ọ gịnị? Biko sị gị change style. Ngwa, otu a. Otu a. Otu a. Otu a. Otu a. Otu a. Hey! Miko abatago obodo. Miko na Cape City. Ndị na-enwe na-enwe Miko! Nne, ebe a ga-ahụ o. Ị na-aghọta? Buru ego, buru ego, enwere m ọt. Enwere m ọt. A ga-ahụ o. Ngwa nye m, nye m, nye m, nye m ebe a. Nye m. Eji m ego. O. Nne ọzọ, ọzọ. Ịbago m n'anya. Ịbago m n'anya. Ana m abịa o. Na-eri ego. Na-eri ego. Miko abatago. Na nlọkọ na mmadụ, ihe niile m na-eje bụrụ nke m na-ejete. Ee! Onye ojikwa anya ya ụlọ na ife mfele ya. Ee! Mmadụ anwakwa na nwa gafete kịta bụ mmụọ egwu m. Elee ka ụwa si atọ nụ? Elee ka ụwa si atọ? Onye ahịhịa mụ na gị nọ n'ụwa o, ịmaala ojohu ọkọcha ntọntọ tọrịa na. Hey! Ebe! Ahịa ngwọ. Mmiri mmanụ ga-asago ga-arụ. O Chineke, ihe onye ọzọ mere uche mụla. Nwa bụ na ihe onye metalụ ya ka eji eji ịkwụ ya ụgwọ. Elu ụwa bụ na ihe onye metalụ, ụwa bụ na ihe onye metalụ ya ka a ga-eji ịkwụ ya ụgwọ. Onye mee njọ n'elu ụwa ewelu njọ wee kwụọ ya ụgwọ. Ime mma n'elu ụwa ewelu mma wee kwụọ ya ụgwọ. Ome mma na mma ya, ome njọ na njọ ya na mmiri mara ugo, mmiri mara ugo asaghị mgbarụ. Ebe ome mma na mma ya na mmiri mara ugo, mmiri mara ugo awụghị ugo arụ. Mgbumgbu apụta na onye ọzọ na-azụ. O Chimekwena, ihe onye ọzọ mere ekwu n'ụlọ. Ụlọ niile na-achụ udene wee na-eche na ọ bụ egbe, onye arapụ udene na ọ bụla anụ. Ife agwọ mụrụ ga-eto ogologo. Mmiri mmanụ ga-asago ugo arụ. Mana ọ da mmanụ okwu ọnụ wee, mmiri na mmanụ ije ọkpa, mana ọ da mmanụ okwu ọnụ wee. Anyị bụ isi bụ nwale, uru nje kwuwe mma. Ezugo chi ọfọkpọrọ, ekere ekebelu m ezugo. Ezugo chi ọfọkpọrọ, alịa ụgwa na ọgaranya ngede nga. Aka na-esi igede nwanne m, ọ fụrụ ụmụ ogbenye n'anya. Agada gbochiri ụzọ odogwuru, arụ m kekeneke. Chukwu nyere m ndụ na ọgụgụ. Nekwanụ m anya. Cherekwa. Ifi. O teela ị bịara? Techaba aka m bịara nnọọ. Nnọọ. Ka ihu gị dị otu a, ama m na nsogbu adịghị. Agụ na-agụ m, agụ na-agụ m. Ama m ihe mere ndị ebe m ụlọ na-agba m ọnụ. Aga m eri nri n'ụlọ anyị except ma eji m aka m sie nri ahụ. Biko enwere ihe isiri biko. Ebe otu gaghị enwe ihe a. Gaa bute biko. Nsogbu adị, enwere obere rice fọrọ na kichin ka m gaa wetere gị ya nọ. Ndị m na-abịa. Ifeọma, ka ị na-emebe? Ifi. Okwu. Ị chọrọ onye bi ebe a? Mgbe ụfọdụ ya, ụdịka ajụ ibe m na-ada ajụ m, ọ na-ada agbakashi m ahụ sometimes. Elee ihe na-ajụ m ihe m bịara ebe a bụ ime? Anyway, mma anyị sị na mkpọ gị o nwere akwa kpụpụtachara a ga-asụ asụ, nwekwa o nwere ite a ji shie nri asachabeghị ya, then ka ị gbatakwa mmiri a ji esi ofe. That kind thing. Mmiri gwụrụ agwụ. Mmiri adị nwa ofukpuru mmiri, ofukpuru kọp ahụ dị n'ụlọ, ofukpuru mmiri, so ihe niri bịa sharp sharp ka nwee ike ịgbatara anyị mmiri a ji esi ihe. Ee, mmiri agwụgo. Mana agwago m gị mmiri fọ obere ka ọgwụ ka ị bịa gwa m n'oge. Ụgbọ mmiri agwụonu. Ise efe ruru unyi ma akwa. Nsogbu adị. Ka m weta ihe m na-abịa ka anyị ga gba mmiri. Ụkwa kịta mmasị Ife ebe na-arụ nri butere ya ka m ihe okiri gị. Ọ nri gị? Ifi. Ọ gbasara gị? Ị ga-ebe akwa taa. Ị ga-ebe akwa taa. Chimedie, ndị agbara gị mmiri. Ịhụ onye na-enweghị uche. Ndị agbara gị mmiri. Ụnụ hụrụ onye mpa na mmanya nwụrụ na-enweghị ọgụgụ isi. Ndị agba mmiri, ndị asara ụlọ akwa. Anya m emepego. Chebe abụọ. Ndị agbara gị mmiri. Ilecha nwoke dị ka m, ndị agbara gị mmiri. Agaghị akụta gị ihe ọbụla. Chimebikọ gị ebe ahụ. Ifi, ka m nweta gị esi ọsọ ibere ebe a. Bịa tụrụ gị mmiri. Agaghị ekwe nka. Na-eri nri biko. Ife mmemme taa ma ọ bata ọnụ ama nkọwa ya. Kedu nnọọ kedu agwa nka agwa nwa na-akpa? Nke a bụkwa akpịrị. Mmadụ nwe akpịrị. Hey! Bịa. Ebee ka isi? Kwụrụ ebe a ma na-agwa gị ebee ka isi? Ebee ka isi? Gee m ntị. Mmanụ isi nachi ya. Maka nweta gị Italian arụ, ị ga-afụfe ya eme ya. Anụ m na gị bụ nwa jere na nke Ejike wee na-ayọ nnu. Eziokwu ka ọ bụ asị? Mama, ọsọ taa ka m gara ebe ahụ. Ọnụ mechie. Asị aka nke m gara ebe a maka nọọta aka m jide yi. Ọ wee bụrụ sọ taa ka ijele ebe a. Unu ruo n'ebe a were wee na-akpa nkata. Isi na nne ya nyere onye nri. Ịbara kichin sie nri gara ifu n'ili. Ka ọ bụ ibu bụ na ọmụnwa ga-esi nri bunye ya ilie. Anụ ọfịa. Nekwa nwatakịrị nrapụ n'ụlọ. Si enye jee chite mmiri ka nje pụọ. Si eje chite mmiri ka nje nachieta. Mgbe ruo wee nachieta ka m mee ife. Ọ wee bụ na nwa apụgo. Amamnọ nke Ejike ka ije. Ịkọ na m enyere ya nri. Ị na-ayọ nri ifela ada emeghị. Akpịlị. N'ogene. Mama. Ee? Ịnịdị ịnọ ka ige ntị ka ịnụ ihe nwa gị nwaanyị na-agwa Ejike. O si na ya adịkwa enye ya nri o. Na ya na-akpasị ka ọwụ osu n'ụlọ. Chimo. Ekwumeziokwu kwa asị. Ya nne gị bụzi nta akụkọ. Iji wee jee conference. Unu wee were m na-eme debate. Ah, upper house ka lower house ka ị nọ na ya. Nne m, ke nke ị nọ na ya? Ịkpọrọ onwe ya osu. Nye ị na-esili onwe nsogbu adịrọ. Ebe ị kpọrọ gị onwe ya osu, ya bụ osu. Si be m pụọ maka na osu ada nọ be mmadụ. Achọkwa m ịfụ nkwụ n'ụlọ ọzọ. Si na pụọ. Ọ na-eme ka nwa ahụ kworo amụkwo. Na-ebunye n'afọ ime ọnwa ili. Mbụ nwa ifo. Anụmanụ. Igwe nkịta ọga na ọnụ n'afọ na-enye nri. Ọ na-ekwu okwu dịka ọnwa ife ọka akpọla n'ọnụ. Anụ mpama. Iji m agba asịrị. Nne, ya bụ ọsụ ka ị ga-azazi n'ọgbọ ọnwa. Ịnụkwa. Ọsọ gbuo ya. Ị na-amụ eri, ọ na-asọ ya. Kama ị ga-akụzili ya ife. Ka ị gbasara na ya. Ọrụ nwanne ka ọ bụ. Ka ị gbasara onye na-akpọkwa ka onye na-aka aka. Mba ịkaka. Kagwo. Masko. Hey. Oge. E butere m na ihe m na-like. Ya nwere obi mụ na gị na-ejekọ na. Ịfụnanya ya. Ịdọtụzi ya na ike eriwe. Ee, m ga-eri ma m bata. Enwere ebe m na-aga ugbu a. And ọ dịrị m ọsịsọ. Nsogbu adịrọ. Isiokwu bụ na imechi ilie nri. M ga-eri. Ịfụ ka aka isi nri m si adị. Onye fe m etinyere ya, mana onwe nri a na-esi esi, nwee nke a na-akwọ aka wee sie tee nye ete. Ete m nke ete. Oge, ama m ihe ị ga-emenwu. Ehe, enwere ihe m chọrọ ka ị mere m. Ehe, eke ji onye na-ekwu ihe ọbụla ihe ọbụla ihe ọbụla ị chọrọ emelụ ndị a. Biko, nwanne gị nwaanyị a na-akpọ Mma. Akwa iji nọmba ya, achọrọ m metụgodi m nọmba ya o. Nọmba? Ee, kpọọ ya. Oh, nọmba. Ọ bụ nọmba mma dị na foonu m nke a danye n'ime mmiri bịa kpuo isi. So ihe niile dị n'ime ya da ọ da ọnụzi. And eburu m ya n'isi. Nọmba mma. And ọ bụrụ sọsọ na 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 ọ danye aka m asị nọ nọmba mma anyị kịta asị na anọ nọmba mma anyị kpọpụrụ nke mana ọ bụrụ nke mma ọkachakwa mma ahụ nke mma ọnwa ka nọmba ya na-agbawa mbịarị and etofukwugo m ibu ife n'isi ọ ma m ụdị ife m bụ n'isi ọrọ nke nọmba mma onwe ihe ọzọ ịchọ ka m mere gị rapụgoro ife nọmba mma ahụ ke onwe ife ọzọ m emere gị ee ọ bụrụ oke sorry uche m na-arụ ngwa na nsogbu adịrọ ka m naba o ka m na okay na bye bye o anọghị m anụgo emechaa na o ka m naba bye bye ma akpọnyere m okwu lawazi ebecha ị ga-ahụ o ụwa ọ nabago emezi ụwa enwekwara ka ụwa dị oge m na-enwere oshishi a na-agbara m ọsọ ugbu a ebutego m obere ike a na-agbagharị m okirikiri ụbaino were enyi a ka ire o a na-enwe ihe ị ga-emere m akwụ ma nwanne ya nwaanyị nke a na-akpọ mma ọ mara mma ka mma emechaa ị gaa n'ụlọ ha natara ya nọmba ya o in fact si ya na ana m akpọ ya ọkwara nri nri a ee irichi nri a ị gaa dị esi ya na ana m akpọ ya nsogbu adịghị ị na-anụ okwu meriri mba riwe na mmiri fọrọ acha iriwe iriwe ị nwere nsogbu na mmiri fọrọ acha acha rie rie ị na-eri nke a m na-eri nke ọzọ nna m na-eri nna m O o oji aba abalị aga oji abalị aga elee ebe ị gaje n'ehihie a oji abalị aga ka iji ụkụta gị che ha ka chi jie ị ga-elekwe taa iburula akpa ọcha a na ha ma agwa gị wepụ aka enwe n'ofe ya na-atọ gị ukwu na-atọ gị nwa rịrịrịrịrịrị one gị ka nke ị ga-aga otu ihe ihe mma na-atọ n'ime ihe gị gị si nga aha lawa lakwuru ancestor gị ma ọ bụrụ na ị galalụhụ ma ọ bụrụ na ị galalụhụ kwụsị oke gwam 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 ihe mmanụ ga-atọ n'ihe gị ya gbahụ oge n'anya nonsense girl. Ọ bata ọ bata ọ bata hee hee hapụkwa m o hapụkwa m o anọkwa m onwe m na-agakwa onwe m ntirigo ọnụ ugbu a ka ị ga-asị na mkpọla gị ọ bata hapụ m aka o ịgbalịala n'ime ejike ahapụ m ọ dị mma hapụ m aka m nọrọ onwe m nọkwara onwe gị o achọọkwa m stọpịkwa m achọọkwa m. Jesus Christ ejikọ hapụla gị onye ga-erikwenu gị ọzọ onye ejiri ahapụga gị stupid girl the small boy ahụ na future hụ na there is danger disaster ọgbaghara nọ n'ọdịnihu because ọwụ n'olu naanị gị ihe isi na family of ọgbaghara ya ahụ ya na-agba why won't he leave you onye na-eme otu ị na-eme olee onye ga-ahụ ya na ya nọgide ee ọ mkpụrụ nne gị kụrụ ka ụnụ na-aghọrọ yes bịa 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 stọpụ ikwa m achọkwa m ọnwụ na ọwụ gị egwugwu kwara ya fachie na West Columbia achọkwa m resetkwa onwe gị akpọkwala nne m aha anwakwala anwa sị na ị kpọtụrụ ụlọ ọma nne m aha ị na ihe m na-agwa gị gịnị ka ị ga-eme mkpọ nne gị ahụ ị ga-anyụ so bịa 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 ya fara ya fachie na West Columbia eyiri ngị udele eyiri ngị ụmụ ndị anwụ front ya ndị udele gbọọla ndị a na-afachi gị ihe na West Columbia mmemme ya bịa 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 faji ya West Columbia ọ bụ ihe na-akwụ gị n'ọnụ pịom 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 onye pịom pịom ị ga-epiogbu onwe gị ọkwa hụrụ gị if you don't stop oke mpịom pịom you will see yourself in this village garịwa enweta igosikwa na maka ihe m ga-aka gị n'ihe na ekpe ị ga-adọrị m nwa maka mbata n'ime gị na aga m eso ahụrụkwa m ụmụazị ndị unu na-eziza na vileji a gị mege mege kparịkwa m maka Chineke ihe m ga-akụ gị n'ihe gịrịkwa like m nwoke nọ. Ọ ebe ụmụ nwaanyị nọ. Male, male. Ịtara mara! Ịtara mara! Ịtara mara! Ama ata gwọgọ. Ama ata. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you.